ma kwalite ndị Igbo jihiri isi ka ịdọnyere ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Aha mbọ bụ Okonkwo ịtọ ntị na n'ịnụ akọ n'uju. N'otu n'ime mbọ ọ na-agba ịkwalite agụmakwụkwọ ụlọ akwụkwọ gọọmenti dị iche iche na steeti a, ka gọvanọ gọọmenti Anambra steeti wee kwuo na a ga-amalite n'oge adịghị anya iwekwu usoro a ga-esi wee wekwuo ndị nkụzi dị 3,000 n'ọnụọgụ n'ọrụ na steeti a iji kụzie n'ụlọ akwụkwọ gọọmenti dị iche iche. Ejike Abana bụ onye nta akụkọ anyị n'obu gọọmenti ga-akọtọpụrụ gị akụkọ a. Gọvanọ Chukwuma Soludo kwupụtara nke a n'oge o jere na Community Secondary School nke dị n'Isuọfịa n'okpuru ọchịchị Agụata na steeti a. Ya bụ gọvanọ kọwara na ya bụ njem bụ ka e wee belata ọtụtụ ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na-akwụ n'ifu na enye ụmụ akwụkwọ ezi nkụzi dị mma, bụ nke ọ kọwara na ọ kwesịrị ekwesị nyegara ụmụaka ndị Anambra. Dịka o siri kọwaa na ọchịchị ya bụ nke bụ n'obi ị na-akwanyite ezi agụmakwụkwọ na steeti a, bụ nke ndị ọzọ ga na-amụtakwa, ma kọwaa na ọchịchị ya ga na-enye agụmakwụkwọ ezi ọnọdụ ebe ọ kwesịrị. N'akụkụ nke ya ka onye isi ụlọ akwụkwọ Community Secondary School Isuọfịa Odoziakụ Chidimma Egbo, onye kelere gọvanọ maka ịfụnanya ya n'ebe agụmakwụkwọ nọ, toro ya maka mbọ ọ na-agba n'ọtụtụ ngalaba dị iche iche kemgbe o ji banye n'ọchịchị. Ọ kpọkwuru ya bụ gọvanọ n'ọtụtụ ihe iche aka mgba nke na-eche ha ma yọọ ọnya maka ọsọ enyemaka.